Iho jagbi nkịta nyala agba nsi agwụ n'ọbịa aja m agọrụ na akụkọ unu gwere egwu akụkọ nji agọrụ unu akụkọ nkịta na atụrụ na nwa ewu akụkọ nkịta atụrụ na nwa ewu gbara nkata na vaji ejezu ego igwe nna agọrụ ibe mere nkịta atụrụ na nwa ewu ji nwee agwa na be mmadụ ka ngwa ụmụ ha gbalụ nkata na vaji ezu ego vaji vụtanụ n'ezi oyibo ha vụtanụ n'ezi oyibo ọgbatumtum wee vụtanụ ma bụrụ vaji were oke kaba na-eje kọndọktọ wee gbọrọ igwe ewu wezi nwa ewu n'iji akwụ ụgwọ ụgbọ na ka igwe okwu nwa ewu wezi na ya nọghọ ọfụma n'ọbụ na ya rite oke akwụ ụgwọ ha wee gbọọ nọ nwa nkịta wee sị wee were ego nyeri kọndọktọ narị na ego ahụjide nkịta ụgwọ ha wee gbọrị nwa atụrụ nke kwụta ụgwọ ga anyị jebe n'ego nwa atụrụ wee gwọọ n'ụgwọ eji ha atụrụ ụgwọ ka ugwu igboro obere egwu nka na-akọ nka na-egwu kọndọktọ wee rute eke ọgbabụ ngwungwa agbabụ ego n'igwe nwa ewu tụ ụkwụ na anata izi n'ọbịa dọkịta wee tie n'ebe ọ bụ na nwa ego agbagbu ọsọ na ya ga-eji chenji nkịta wee gbajiri ego nkịta wee na-eti tinyeni ya chenji nwa gị anaghị ibi nwa atụrụ wee rituo wee gaba n'ihu ala gwumvum eregherede mvum maka na ya akwụkwọ ụgbọ ka nkwu okwu dọkịta wee gwagwarị nwa nkịta n'ebe ọ bụ na nwa ewu agbagbu ọsọ na ya ga-ejikwa chenji gị wee gbajiri ego nwa nkịta na-aba tinyere ya chenji nwa gị abalị ego kara egwu nkara igwekwu nka na-akọ nka na-aka akọ moto wee gbawa ọsọ agbawa wee kuwa atụrụ nkịta gbawa ụja agbawa moto gharụ nya jewarụ nya ka ọ na-abụ ịbatazia n'ime obodo nwanne m nwa ewu gbara ụdị izi n'ọbịa nkịta abụ ụgbọala ọgbawarụ nya ụja nwa atụrụ ụfọdụ ụgbọala ọbụji ezi ọzọ gị kwugoro iri ihe egwe n'ọdụ ka o jewere omume kere ibe a ji eme